Okemba, I would like to introduce Igamaka na mwafu Igbo bagwe ndị Igbo kwese Igbamaka Ichukwu gosiri Igbamaka Joy Igbamaka tere mmanụ Igbamaka ndewonu ụmụnne m na ụmụnna m abịakwala m ọzọ unu manụ dịka otu m si eme mgbe ọbụla unu hụrụ m ya bụ na o nwere ihe na-akpọtụ o nwere ihe dị iche iche m chọrọ ka unu marakwa gbasara otu anyị nwawo ndị Igbo si eme na otu anyị si aga ọ tọkwa m nwa otu onye a na-asị unu abịaruola Ngozi Nwosu ya bụ aha mana ihe anyị chọrọ ịtụle taa bụ ihe gbasara ụmụ ihe dị iche iche a na-ada ebubata ime ka onyonyo anyị wee bụrụ ihe ziri ezi kwesịrị ekwesị. Onye nọ ebe a mụ na ya ga-anọ wee tụlee ya bụ okwu. Aga m agwa unu onye ọ bụ, mana tupu m na-agwa unu ahụ na ngwụ na ngwụ na-abịa. Igbo ndị ọma na-ege ntị, biko achọrọ m iwetara unu Barrister Izu, onye na-afụ maka ihe niile na-abata n'ihe onyonyo ebe ọbụla o si na-abata, maọbụ nke ndị ọcha maọbụ nke ala anyị, ebe ọbụla ihe ọbụla esi na-abata bụ ihe gbasara ihe onyonyo ọnya nwa na-afụ maka ya. Biko Barrister Izu, nnọọ kelee ndị Igbo. Igbo mabano ndewo. Aha m bụ ọkaiwu Izu Osigwe. Ihe m na-ahụ anya maka ya bụ gbasara ihe onyonyo na otu si ebe ihe onyonyo pụọ si n'obodo anyị gaa mba ọzọ, sikwa na mba ọzọ obodo ka anyị na obodo anyị. Ndewo. Dịka otu m si wee na-ekwubu mbụ, maka na nke na-akọwa bụkwa otu ihe ahụ m kọwara na mbido. Biko achọrọ m ka ị kọwara obodo ndị ọma na-ege ntị, ndị Igbo eji eje mba, ihe gbasara ihe onyonyo, otu o si aga na-abata, ma kọwakwara ha maka ihe onyonyo anyị ebe a, kedu otu o si eme na mba ọzọ, ọ na-eme ọfụma ka ọ nọ naghị eme ọfụma. Ndewo. Ịma ihe igwe onyonyo a na-akpọ TV, ewepụ onyonyo ihe ọgwụ igwe nkịtị, mana etinye onyonyo ma onyonyo egwuregwu ihe dịka football, onyonyo ihe ụka, onyonyo ihe movie, ọha ga-eme mmadụ nọrọ na ụlọ ọ na-ele igwe ahụ nọ ya n'ihu. Ịka mba niile n'ime Afrịka, ma ị ga Kenya, South Africa, Tanzania or Uganda, ihe a na-ele ịgbasa onyonyo a na-ele ihe nchi na Nigeria pụta ya na-eme ọ dịka omenala anyị ebe a, ma onwe anyị na obodo Nigeria, ịga mba ọzọ ndị ebe ha amara ihe gbasara onyonyo a na-esi ebe a na-ebu na-agafe ebe ahụ. Isikwa ebe akwa eburukwa onyonyo nke ndị ọcha bịakwa nke ala Nigeria kwa iji kwasị ndị mmadụ sirikwa ihe nọ na mba nakwa mba ọzọ kwa. Barrister Izu, ihe m chọrọ ka ị kọwara ndị be anyị bụ kedu ka otu onyonyo anyị nwa na-eme na mba ọzọ dịka otu o si eme na nke ha si eme na mba anyị,
ịma na abịa n'ihe gbasara ihe onyonyo mba ọzọ onyonyo anyị dịka otu isi wee na-ekwukịta na-eme ọfụma. Abịakwanụ na mba nke ha na-ebubata na nke anyị na-emekwa ọfụma, mana ihe m chọrọ ka ị kọwara anyị ka anyị ghọta ọfụma bụ onyonyo nke anyị nwa anabatara ya ọfụma na mba ọzọ karịa na mba anyị. Ọ ya bụ ajụjụ na ajụjụ ihe mere na a sị na ọkụrụ na mba na-ere mba nri. Ile anya ị ga dị ka mba Kenya ugbu a, otu a ụbọchị Fraịde a na-eyi akpa Nigerian clothes ma ndị na-achọ ịga ọrụ ihe ọzọ, maka onyinye anyị a na-eji na East Africa. Onye ọbụla kpọrọ nwa ya mmadụ ugbu a oru ụbọchị Fraịde ị ga-ahụ ha ga-eyi efe Nigeria. Maka gịnị? Ọ maka onyonyo anyị ka ọ bụ maka nọ na ndị dị ka anyị ebuka ebe ahụ? Mba, maka onyonyo anyị ha na-ahụ ya adịghị ha mma na ihe ahụ Afrịka sịkwa dịka ha nwa. Oke, ọ dị ka oge m nọ na oge m gara mba South Africa, onye ebe anyị na-ere shoe abalokwu, ọ na-ere abalokwu. Unu egbula bụ ọ na-ere abalokwu. Onye mba South Africa bata ime ebe ọ na-ere ahịa gwa ya na ya chọrọ ịgo abalokwu for onye isi or for the chairman, otu a sị ekwu ya. Onye isi bụ onye isi. Onye na-ere abalokwu ga-lee shoe ndị a, shoe aba shoes ndị a, were ya nye onye South Africa. Onye ahụ South Africa kwụọ ya ụgwọ pụwa. Mmadụ ya sị na shoe ndị be anyị, abalokwu ndị be anyị dị na-agaghị ebe a. Ọ sị m kemgbe ebido show onyonyo anyị na mba South Africa, ihe gbasara anyị ndị na-ahazụ ya well ha na-azụ ya nke ọma, ma efe anyị na-eyi ma abalokwu anyị na-eyi n'ụkwụ ha na-azụ ya ka ha na-ede onyonyo hụ na ọhịa ndị n'ime ebe ahụ ọhịa anyị. Ya bụ site n'ime onyonyo anyị ha na-ekiri ebe ahụ, ihe ọbụla masịrị anyị nwa masịzịrị ha. Ma ndị na-arụ ụlọ, ndị a ga-akpọ architect na-arụ ụlọ ugbu a, ndị obodo anyị architect enweta ọrụ na obodo ọzọ ma East Africa ma South Africa ebe ọzọ, because ha bịa hụcha ụlọ nọ na onyonyo anyị, ha sị ndị wuru ụlọ ha chọrọ ka ndị ahụ rụrụ ha ụlọ, ha bịa rekọdụ onyonyo ebe a rụrụ ụlọ ndị ahụ, abịakwa onye ahụ onye architect ihu ụlọ arụ ebe a na achọ ka arụ ya n'obodo ha. Ihe ahụ na-enye anyị nnukwu ọṅụ na ihe anyị na-eme na adị ndị mmadụ mma ma pụọ obodo anyị. Ya bụ ihe anyị na-eme ka anyị ghọta bụ na site na onyonyo anyị na-eme a na-abagara mba ndị nke ọzọ, o meele ha mepee anya karịa otu ha dịbụ mbụ. Ọ maka o wee wuru ezigbo ihe. Ajụjụ ọzọ m chọkwara na ịjụ gị ugbu a bụ onyonyo ndị ọzọ na-akpabata na nke anyị, kedu ihe o nyegoro anyị nwa? Kedu uru o nyere anyị? Kedu ebe o dowere anyị? Kedu ọnọdụ o dowere anyị n'obodo anyị taa? Mgbe mbụ ile anya ihe gbasara egbe bụ ihe anyị na-ejide anya ahụ mgbe mbụ, mana ugbu a ịhụ na nwa m mmadụ ọsị m too n'ụlọ ọ bụrụ jakisha ọ bụrụ ihe ịtụ anya na ebe ọbụla ihe a hụrụ onye osi na mba ọzọ bịa, ha chọọkwa ime ya n'obodo anyị. Ha bịa ozi aka ihe gbasara egbe awụrụ
ihe dị juba ihe gbasa iji ndị mmadụ na-eji ndị mmadụ na-ezugharị ochi ihe ndị ha dịrọ mmụọ ihe ndị a mụtara ma abịa na-ele onyonyo nchi mba ọzọ bata nakwanụ mmekọ nwoke na nwaanyị mgbe mbụ anyị na abịado ahụ oge anyị na-eto nna ha na-agwa ya na nwoke na nwaanyị dị akpa ụrị naanị iche nwaanyị nọrọ iche Barista Ezu ọ na-aṅụ na ngwara nkwụ na-abịa Igbo ndị ọma na-ege ntị ọtọkwa mụ na Barista Izuka nọ wee na-enyonye anya n'ihe gbasara ihe onyonyo dum na-abata n'obodo. Nne nwoke na-ekwukwa na anụmanụ maka isi na ihe kwuru mgbe mbụ na nwoke na nwaanyị anaghị akpọ ọrịa na-akọwa ma ugbu a maka ihe onyonyo ndị mba ime oge ahụ gwanụ a na-enwe ihe dịka grading a na-akpọ PG or 18 or 13 nke wụ na ndị ụmụazị na-eto eto agaghị erube ine onyonyo ihe dị otu ahụ mana ugbu a ihe adịgo ihe niile si na mba azụ na-abịa mba bekee mba ndị oyibo na-abịa ihe na-eji ihe ndị ahụ ụdị ihe dịka ihe dị bara awụrụ ihe na-atụtụ ụjọ ugbu a ị ga-anọzi ya na-agwa gị ihe gbasara mmekọ nwoke na nwaanyị ndị dịka anyị nna anyị ahụrụ ndị enyi anyị nwaanyị anyị agụcha akwụkwọ mahadum ma ugbu a nwa 18-19 years ihe ọzọ gwa nna ya na anyị nekwa onye ya nwoke ọ nekwa enyi ya nwaanyị Barista ọ pụtara nọ ihe onyonyo bụ ihe butere nka ka ọ bụ nọọ agba ọfụrụ chi na-efo anya na-ahụ ihe dị iche iche? A sị nwa atụrụ na-ele nne ya oge na-ata ahịhịa ada sị ewu a na-apụ iro so ewu na-apụ iro ya bụ apụ iro ebe a ga-ihe ihe awụọ na onyonyo ọwụ na ha gbara ụgbọ gaa obodo oyibo na ahụ ka esi amịcha ọnụ na ebe ha ụlọ ha ga-ahụ onyonyo ndị ọcha n'ọsọ ndị a na-eme ihe a otu a nwe ihe a kpọrọ ya esokwa mmekọrịta ihe ahụ. Ọ dị mma. Ihe ọzọ m chọkwara ịjụgo ka ị kọwara Igbo ndị ọma na-ege ntị bụ na-abịa n'ihe onyonyo ịma na anyị na-anwakwa ike anyị ọkwe mana a na-ekwusị na nke anyị na-eme n'uzube na nke ndị esi wee kpata na nke ha ka nke anyị biko achọrọ m ka ịkọwa ọwụ eziokwu ka ọwachi ka ọwụ na onyonyo anyị ebe o nwere ike ịga ebe ọbụla nke ndị ọcha nọ na nke anyị na nke ndị ọcha ga-akwụkọta n'otu ebe. Ihe gbasara onyonyo ma ịchọ ọmụ ịkọ akụkọ ihe gbasara ihe anyị ebe a ihe akọ akụkọ gbasara onyonyo ịkọ akụkọ wezi onyonyo ji nweta otu esi bụ akụkọ ahụ. Oge mgbe mbụ a na-akọ akụkọ ifo ọ ihe anyị na-eme mana akụkọ ifo akụkọgazi ugbu a ewezi onyonyo ji see ya esichaa ya ewepụ ya mezie ọfụma na-ejizi asụ ka onyonyo na ma obodo oyibo ma ndị ọcha ma ndị ojii ihe anyị kọọ akụkọ akọ anyị oge anyị na-eto anyị na-ele onyonyo a na-akpọ cowboy films ihe akụkọ ha na-akọ ugbu a kwara ihe akụkọ na-akọ nke anyị ha bịa mana ha emenewo ha na-etinye ego n'oge n'ime imepụta onyonyo nke ha ọ dị mma. Enwere ọtụtụ ọrụ dị iche iche ndị na-esepụta onyonyo ha na-arụ
mana nke anyị maka ndị na-achị anyị a na-etinye ego na-etinyere anyị aka ihe anyị na-eme, anyị achọ ụzọ ga-adịrị anyị nkenke, ọ ga-eri anyị ego nnukwu iji mepụta ihe ahụ. Ma ọ bụrụ na akụkọ akọrọ akọ na otu esepụta ya nke ndị be anyị ka mma, ma nwoke ka esi mee ya ka ọ dị usoro nke ha ka mma, mere idewa onyonyo nke anyị dewa nke ha, ahapụ ka ị ga-ewere nke ha maka otu ha si hazie nke ha ọfụma, maka ha ji ezigbo ego na-eme ya, wee jiri ihe onyonyo ahụ pụtara ihe wee na-esi ya maka na ego ọ gbasara ego ahụ kwa ị ga-ahụ na ego a gasị onyonyo anyị mere ofu onyonyo ndị oyibo mere, nke ndị be anyị ndị ojii mere mọda 1 million ndị ojii mere erubeghị ego jiri mee nke ofu nke onye oyibo mere. And I say that ọ bụ asụ nọ na nri na mere nri ji ụtọ ụtọ. Ị ga-achọ inweke bunye mmiri ime ite were nwụrụbere tinye ihe ọtọ rubiri ọwụrụ asa ka itiri ya, a sị na asị eritụrụ ọtọ ọrụ ego. anya ọ bụ ya bụ ihe a ndị be anyị na-ekwusi na onye na-ejighị ego jere ofe ya wụ na ihe na-akọwa ugbu a wụ na ọwụhụ na ya na ha anwa ike anyị na-anwa ike anyị kama na maka na ndị mba ọzọ ji ego, ma ndị na-akwanyekwara ha nọkwa ha n'azụ kwụchie ha ike, ya mere ihe onyonyo ha a na-eli ya ọka dịka ihe ahụrụ n'ife, ọ bụ eziokwu, ọ dịka ihe ahụrụ n'ife wee karịa nke anyị. Mana ọ bụrụ na ịkọ akụkọ, anyị ka ha na-ịkọ akụkọ ọkwa ya. Mana o nwere ihe m chọrọ ka ị gwa Igbo ndị ọma na-ege ntị, otu o si ụtọ a wee dị, gịnị ka iche na ha ga-eme ya ka o wee dị mma? Ihe a bụ ihe siri ike maka anyị nọ ime obodo, ọ ga-awụ ihe na-akpọ ịma mmadụ. Ihe sọrọ atụmatụ gị dị bụ uru, enweghị gị ntị ma ịmara mmadụ. A sị na onye ejighị ego na eri ofe Owere, awụ ka efe Owere, onye ejighị ego misi ụmụnna a na-ege ya ntị. Ga-ejighị ego na-ekwukwa ọmụmisi otu atụmatụ ga-eji dị mma, a gasị gị na ị ga anọrọ ọdụ ga-ege ndị ji ego ka ha kpụcha nke ya. Ọhịa mere maka enwe ndị mma ihe m na-arụ iwepụ onyonyo emere na obodo anyị n'ebe ọzọ. Anyị ihe tụrụ anya bụ na enwe onyonyo ndị mere ebe a, otu anyị si ekwu bifọ mgbe mbụ asị ime onyonyo asị onwere ofesi, onwere ndị na-eme ihe onyonyo ahụ ama ahụ ihe nọ na ime onyonyo ahụ. Mana enwe ụdị onyonyo anyị na-esebe enweta a sara aka mee, ị ga-ahụdo onye ama ihu ya ama, mana itinye ebe ọbụla n'ụwa ha vụọ ya vụọ. Ya bụ ihe ị na-akọwa bụ na onyonyo anyị ọ gaa na mba ọzọ ọ ga-akwụkarịta ọnụ ahụrụ, maka na ọ bụrụ na onyonyo anyị adịghị mma, ọ gaghị aga na mba ọzọ wee kwụrụ. So ihe m na-ekwu, a sị na ndị achị anyị ga-enwe ike mara ka esi ahọpụta ndị na-eme ezigbo onyonyo, nye ha ego, nye ha nkwado, anyị ga na-enweta ezigbo ego onyonyo ụlọ anyị ma. Mana ihe ahụ kwụ mgbọ gbasara ịma mmadụ IM, ndị ha na-enye ego bụ ndị ma otu agarụ ebe ha nọ. Ha gakọ ndị ahụ oke ka m lee onyonyo mere bifọ mere mgbe mbọ ma ọ bakara uru tupu nye gị ego ga-eji mee nke ọzọ. Ha bịa ha were ego nye ndị ahụ emekọ n'otu ha siri, ma ndị sara anya ha tobi ha na ihe ha chọrọ na-arụ, ha ga-ahụ ego ọbụla. Ọ dị ka otu a na anyị nwanyị gbasara
onyonyo ụwa niile. Anyị nwa association abụọ Media Content Association of Nigeria. Ihe anyị na-eme na-agbasa onyonyo esi Nigeria mee na mba ọzọ. Mana oge gara aga ndị na-achị anyị sị na ha wetara ego maka ndị na-agbasa onyonyo. Ana m abịa biko ụmụ ibe ya bụ ihe dị omume mana ọ na-anwụ na nkwụ na-abịa. Mgbe mbụ ndị oyibo mere ihe onyonyo ka ọ bụrụ ụzọ esi agbasa ozi dị iche iche. Enwere ozi ndị wu ozi ọma, nwee ozi ndị wu ozi ọjọọ. Enwekwara ozi ndị wu maka ndị toro eto, nwekwa ozi ndị wu maka ụmụaka. Ihe onyonyo wụ ofu ụzọ. Onyonyo dị mma dịkwanụ njọ maka o dipendụrụ ihe mmadụ na-ele. Onyonyo dị mma maka ọ na-amụsị mmadụ omenala ndị obodo ọzọ. Ọ na-amụsị mmadụ otu esi ekpe ekpere, otu esi esi nri, otu esi eme ihe dị iche iche. Ajụjụ a nwere ngalaba. Maka m ga-asị na ihe onyonyo, ihe anyị na-eme n'onyonyo, o nwere nke dị mma, nwekwana nke dị jọrọ njọ. Ka m kwugodi ya nke dị mma. Nke dị mma ihe onyonyo na-ewetara anyị n'ụbọchị taa bụ ihe ọfụọ na-emegasị n'obodo ndị mba ọzọ. Ọkwa na ihe onyonyo ka eji agwa anyị ihe na-eme n'ụlọ gọọmenti, ihe na-eme n'ụlọ ndị ọchịchị. Ụbọchị a onye isi ala anyị gara na Amerịka. Ọkwa n'ihe onyonyo ka eji wee gwa anyị na nekwa onye isi ala jere Amerịka. Ọ bụrụ na anyị nọrọ na-eneru anya, o nwegasịrị ụmụ ihe dị iche iche ndị okenye na-eme na ya bụ ihe onyonyo ma ọ bụ ya bụ ejije ekwesịghị ka ụmụaka na-afụ. Ndị na-arụkwanụ na ya bụ ihe onyonyo, ndị na-enetụkọta ya anya nwere nke ọ ya bụ ha tinye ihe ejije, o nwere ebe ọ ya emeruo ya nwee ihe ya egosi na ya, ha ewepụ ya tinye mgbasa ozi ọzọ, emepụta nke ahụ, ha ebidokwa ejije ahụ n'isi. Ọ ka ụmụaka ndị nọ n'ụlọ, ndị na-etorubeghị etoru ịma ihe ya eme na ya bụ ejije ma ọ bụ ihe onyonyo, nwee ike hapụ ịhụ ihe na-agaghị abara ha uru. Ihe onyonyo emere ya ka ọ bụrụ ụzọ esi agbasa ozi ọma dị mma. Na ndị na-atịkwa fim, ndị a na-akpọ actors and actresses, fa na directors nwe na ndị script writers, a na-ekwukwa na-enye mmụọ ndụmọdụ ka fa nwee ike dee ụmụ akụkọ ndị dị mma ga-emekwanụ ka obodo anyị were dị mma, werekwa mgbasa ozi ọma dị mma ka anyị na-eto n'ime ya. Ihe mmụta ọzọ anyị na-ahụkwa na ya karịrị akarị. Esi na ya enweta mgbasa ozi. Ihe ọbụla na-eme na ngalaba ala anyị, ihe ọbụla ndị na-achị ala anyị, ihe ọbụla ebe obodo ọbụla ha jere, ọ na ihe onyonyo ka anyị ga-esi wee mata na onye isi ala anyị anọghị ya, o gara obodo dị taa, ọ gara ime ihe dị taa. Ya mere mmụta, ezi ihe mmụta dịkwa n'ihe onyonyo. Mana nne na nna ya agbanisie ike ịhụ na ha na-enegarụ, ha na-anọdebe ụmụ ha nso. Ihe onyonyo emego ụmụ anyị etu ha si erizi nri anyị, ha fụzi nri anyị n'ụbọchị a, ha ebidozie fụbazie nri anyị ka ọ bụ nọọ ihe ndị mgbe ochie. Ụbọchị a o nwere ebe m gara wepụta ụtara ji na ofe nsala, nkwọcha aka ka m were nri rie. Enyi m nwoke na ebe ahụ a na-afụ m ka bụ na mbụ papa ndị mgbe ochie, n'ihi na m kwọrọ aka iji aka m wee rie ụtara. Igbo ndị ọma na-ege ntị, ọ tọkwa m na Barrister Izu ka na-ekwu maka ihe gbasara ihe onyonyo. Biko nwanne m nwoke, ajụjụ m chọrọ ịjụ ugbu a ka o si na dị, anyị erugo ebe anyị ga-eru? Anyị erugo, anyị ahụhụzi ndị a na-akwa aka n'ihe gbasara ihe onyonyo.
achọrọ m ka ị kọwara Igbo ndị ọma na-ege ntị kedu ihe a ga-eme gbasara otu ihe onyonyo ga-esi wee gaa nke ọma maka na kịta ihe dị ka nke na-ewu kịta bụ onye bụ yanwa na-ede yanwa chọrọ ire yanwa chọrọ ime nta na imorokoto mba nụnụnụ ọkwa enwere ihe a na-akpọ division of labor. Onye dere ede awụhụ yanwa ga-ese, onye sere ese awụhụ yanwa ga-eshie n'ọkụ, onye shiri n'ọkụ awụhụ yanwa ga-eje ahịa wee ree ya, onye rere ya n'ahịa awụhụ yanwa ga-egbupụ ya mba niile dị iche. Biko ị nwere ike ịkọwara Igbo ndị ọma na-ege ntị kedu ụzọ anyị ga-esi wee sie nri a n'ọkụ ka o wee yie wee tọkwa n'ụtọ, n'ihi na onye ọbụla tinyere ego n'ihe onyonyo tinyere ego ka o wee hụkwa uru nọ ya. Biko kọrọ ndị be anyị ta isi mere. Asị m kwuo, m ga-asị na ndị be anyị ndị Owerri che emejila ma ịjakwa ya ma mma ya ihe ma ọfụma dije izu onwe ya ezi. Ọ ga-adị mma ka eke ihe otu ụzọ ya si gaa, ọ ga-adị mma ka otu ya si gaa. Ọ bụrụ na ama ndị ma ka esi eme ihe enye ha ahụ ka ha mee. Ndị Owerri chekwa onye makwa ọka ma kpeghachi ya, onye ma ka esi eme ma ka esi emebe ihe. Iwere mbazụ eji egbu ji nye onye ama ntụzi egbu ji esiri isi obi ji ahụ, mana eme ya otu esi kwesịrị mee ya aga enwe nsogbu. Otu si kwuo, enwe ndị odede, nwee ndị nke nkọzi, nwee ndị nke na-anọ ebe a na-akọzi akọzi, nwee ndị nke na-eshi ya ma emechaa mee ya gbakọgbuo ya ọ wụrụ ihe mbara uru. Enye ha nkwado ha ga-eme, asa emezu ya kede ọgbọta ọzọ. Enye ha nkwado ha ga-eme kara nke ha na-eme ugbu a. Na ebe ndị na-ekwerekwanụ ajụ ha kee nsogbu unu nwere. Oge ha bịa kwuo na ewetara ego iji kwado ị na-ere onyonyo anyị. Biko ihe a ka m jụta ụda eziokwu na ewetara ego. Ewetara ego pụtara ego nke ndị na-eme eme eke ụzọ asịcha ike. Maka ịma o nwere otu ihe ahụ siri na-ebe mgbe ahụ obela n'elu obela na wụrụ chee anyị hapụ ya wụrụ anwụnta. Ọ bụ aha na-ekwusị ọ ndị ama ka a na-enye ego maka oge ha chọrọ inye ewetara ego maka ndị na-eje ere. Ha jụrụ ha ajụjụ sị, ọnụma ndị na-ere ere, ọnụma ndị na-ere ihe onyonyo a ya bụ ndị marketers. Marketers dị iche maka anyị nwa distributors. Marketers na-anọ n'ime ahịa na-ere DVD na VCD. Nke anyị na-ewere na-agatụ ụlọ onyonyo obodo niile, ma America ma South Africa ma Germany ma Kenya ebe ọbụla enwere ahụ otu ya jiri mma ebe ọbụla enwere ahụ onye ojii n'ụwa ha chi ile onyonyo Nigeria. Onye ojii nọ ebe ọbụla onye nwere onye ojii ha chi ile onyonyo Nigeria. Mana oge anyị ha bịa hụ asị nwoke ọnụ ga ma otu dị mata ndị na-eme ị na-erepụ ihe onyonyo a ha chọrọ dị mma ihe ama wụda na a ga-ebi ife ilo kọndishọn ha enye gị ego. So ajụ anyị ihe anyị chọrọ ka unu mere anyị, ọ bụghị ihe ha nwa chọrọ mba ka ha mere ụlọ. Ha sị na ihe ha ji mene ihe ha chọrọ ụlọ ihe anyị chọrọ. Ebe nsogbu ahụ ji bido nwesị oke ego unu ifu na ego unu rumokwu m ga-ekwu okwu ma chọọ m ego unu biko nsogbu ego a ga-apụta echi bikọs ego ahụ tara ego eri ọwụjaji bụ uru maka ịchọ anyị ihe mkpa anyị. O mechara iji ike gwa ha sịrịkwa mkpa anyị wụ ugbu a na-enwe akpọ dọbin. Imecha onyonyo ịdọba na okwu ndị ọzọ ma French language ma China language ma Russian language ka anyị nwee ike erepụ ihe a ebe ọzọ. Ha sị na gbasara ha na onwe ihe abịa ihe abịa rụrụ ọ na-agwa ya na onwe ihe abịa abịa rụrụ asị oke na ihe enwe ihe na-enye anyị nsogbu
ihe bụ onyonyo si na Nigeria enwere ike na-asị anyị oke weta onyonyo 200 na Uganda ikporo ya kpojere ha agwaghị na ọdio adịrọ mma na enwere ebe adịrọ mma maka ụmụaka ine na asụpụsị ewepụ ihe ndị ahụ so ka anyị nwere nidiri ihe dịka studio ebe a ga-ewega onyonyo a ewu na ọdio eme ha kpọ treatment mee ọ dị mma masị anyị bụrụ ihe 200 movie 200 pụọ onye 200 pụọ anyị nwere ike ree ya asị anyị ọhụrụ mkpa ha mbụ na o were ego nye ndị mmadụ ka adị mee gịnị maka uche mata ihe uru ego a bara a sị na ego ga-akwụ ụgwọ maka enwego oge nye ndị mmadụ ego ụlọ akụ nye ndị mmadụ ego ka ha mere onyonyo ego ahụ aga akụkọ gbasara ego ahụ ịgasị ụlọ akụ n'ime ihe onyonyo ị chọrọ ego asị gị nke nyere ha bifo nke nyere ha mgbe mbụ ka ihe pụtara ọ na-adị maka afọ ihe a ga-emekwa ọzọ maka ọ ka mma anyị mara ebe ihe eji ego ya eme amara ka ego gabara anyị uru maka tupu anyị ebido kewa ego a akpụchasị anyị aghọtara ihe ịkọga aghọtara so ngwa ndị otu m aka m akwụrụ mma onye mụa chairman board of trustee ndị otu anyị na-ewepụ mba ọzọ yes ngwa ndị otu m sị mụ aka m akwụrụ ndị ego a because aghọta m agafe m ego agbere ego maka ego afọ m nwere ego ndị a ga-awụ ihe ebe ahụ mmasị emee ya ama ihe ọ ga-aba ndị otu anyị uru bịa kwụ otu isiri rie ya wee nwenwe ike ịkọwa na otu a na otu a ka o siri gaa asị m onyonyo na ala Igbo anyị mee ya Yoruba dubbing mee ya Hausa dubbing French dubbing German dubbing ọrụ onyonyo ga-ere eme dịka only 10,000 before emego ree more than 50,000 mana ha chọrọ ọ dịka ihe ndị a na-eme ugbu a na ihe onyonyo a na-akpọ African Magic ịmasị ha bubata nke ndị mba ọzọ aji ha ede ma ha edeghị mkpenye ede nke ha na-eme ugbu a wụ na a na-enwe olu na-ekwugharị ihe ha kwuru n'olu a ga-aghọta ihe a niile ewu ihe ọ ga-abụ ndị be anyị ha kwadosi unu ike ọwụrụ ihe mere eme mmadụ tinye ego ọkpụrụkpụ ego n'ime ihe o nwetakwa Igbo ndị ọma na-ege ntị nke a bụkwa akụkọ mana ndị be anyị kwuru sị ihe na-enweghị otu na-eme gị ịdị na-aṅụ na ngwọ mmanya na-abịa oke mba Igbo bụ oke mba Igbo ọma na-ege ntị ọ bụrụ ndị be anyị ha sị deejenu ndị Igbo na-ege ntị na-ekiri m ugbu a aha nwụ Oriakụ Lydia Nze aka Adadiorama achala ugo nwanyị ọma ka unu si wee mara na-ewetara akụkọ na-eme unu obiọma n'ihe anụ anyị na-eme anyị na-akpọ Igbo Amaka tata m ga-emekwa ọzọ ndị anyị ga-akọ akụkọ ha wee bụrụ ụmụ nwanyị ndị anụnwa megoro anyị obiọma n'ihe onyonyo anyị nọtogoro aka nke ndị bekee kpọrọ veteran actresses. Onye mbụ anyị ga-ekwu okwu ya tata wee bụrụ aka dị na nwanyị makata mma onye anyị na-ekwukwe maka ya wee bụrụ Clarion Chukwura. Nwanyị anụnwa ọnọtogo aka n'ihe onyonyo anyị mego ọtụtụ ihe onyonyo dị iche iche nke anyị ma ama dịka Farewell to Babylon, Money Power na ndị ọzọ dị iche iche. Ma ihe m ga-agwakwu bụ na ọ ka na-emekwa wee ruo tata kemgbe ahụ. Onye nke abụọ anyị ga-ekwere okwu ya tata wee bụrụ ihe ndị bekee kpọọ elegant lady, nwanyị ọma, nwanyị na mma na-eme. Ego Nnamani kịta wuzi Ego Boyo maka na ọnụgokwa ti. Nwanyị anụnwa gosiri n'ọtụtụ ihe onyonyo dị iche iche dịka Checkmate na Violated. Nwanyị anụnwa ma mmadụ ukwu na o butere anyị mmanya ahụ n'ihe onyonyo anyị. Onye nke ịtọ anyị ga-ekwu okwu ya
wee bụrụ Ngozi Ezeonu. Nwaanyị anụnwa agbaligo gosi anyị na iwu nne amaka, mee ndị nne anyị ha wee nwee ugwu wee nwee nsọpụrụ na ihe nne anụnwa ha bụ. Mgbe o mego ọtụtụ ihe onyonyo dị iche iche dịka Glamour Girls na Nneka the Pretty Serpent. Onye nke ịnọ anyị ga-ekwu okwu ya tata wee bụrụ Ngozi Nwosu Ije-Kpons. Anyị ga-ekwu okwu ya maka nwaanyị a kemgbe Taboo na ọtụtụ ihe onyonyo dị iche iche omego. Nwaanyị anụnwa ebutegolo anyị ya mekwa anyị ihe ọchị n'ihe onyonyo anyị. Okwe nke o mere akpọ Fuji House of Commotion, nke ọwụ nwaanyị Igbo na-anụ onye Yoruba wee na-etinye ọgbara n'ezinụlọ na mana makwa anọ ihe a na-eme n'onyonyo ọbọkwa ka o si wee dị n'ife. Onye nke ise anyị chọrọ ikwu okwu ya tata wee bụrụ Dolly Unachukwu, nwaanyị na mma na-eme. Nwere onye na-amarọ Dolly Unachukwu na Glamour Girls cause na Deadly Affair. Nwaanyị anụnwa gosiri anyị na ịma mma nwere uru dị na ya. Nwaanyị anụnwa gosiri anyị na ihe onyonyo anyị anụnwa mekwa ihe onyonyo anyị anụnwa ọ masị anyị. Onye nke ise anyị chọrọ ikwu okwu ya tata wee wụrụ nwaanyị na mma na-eme Eucharia Anunobi. Nwaanyị ahụ ihe a na-akpọ agụ nwaanyị ike. Mgbe ọ nọ n'ihe onyonyo anyị o mere ọfụma, gosikwa emekwa na anyị wee gorukwe n'obi anyị witi onoshi eme ihe onyonyo anyị na onoshi na-ebupụtara ya. Anụkwa na kịta na ọ bagokwa n'ihe a na-akpọ pastoring. Ọ na-emezi, ọ na-egbuzi oziọma Chineke nna nke ọ na-eme kịta. Chineke na onye kwere ya na nke ọ na-eme kịta. Mana mgbe ọ nọbụ na ya, o gosiri anyị n'ihe onyonyo anyị kwesịrị na-amasị anyị n'obi. Onye nke asaa anyị chọrọ ikwu okwu ya wee bụrụ Ebele Okaro. Nwaanyị anụnwa gosiri anyị n'ihe onyonyo anyị kwesịrị ịdị na-amasị anyị wee butekwara ya n'ihe onyonyo anyị wee mekwa anyị obiọma site n'ọtụtụ ihe dị iche iche o mere na ya. Onye ọzọ anyị chọrọ ikwu okwu anyị wee wụrụ Chinyere Wilfred. Nwaanyị anụnwa gbanere. Nwaanyị anụnwa mere anyị na-ebe sọsọ akwa n'ihe onyonyo anyị. O mere anyị nwee ihe ndị bekee na-akpọ emotional connection ma anyị na-ekiri ya. Nwaanyị anụnwa gbarịkwara mgbe o mekwara ọtụtụ ihe dị iche iche dịka Prison of Love, Children of Terror ka na-emekwa na-aga n'iru, ọ ka nọkwa ya ruo tata. Onye ọzọ anyị chọrọ ikwu okwu ya wee wụrụ Florence Onuma. Nwaanyị anụnwa ebe ọ bụla ịfụrụ akpọrọ ndị igwe, akpọrọ ndị eze, ndị ọchịchị, ọ nọ ya. Unu ga-afụ na ọ na-art karịa onye ọchịchị, onye omebe iwu, onye nke anụnwa. Nwa ya gosiri anyị na ihe ndị bekee kwu what a man can do, a woman can do better. Yes, ọ gbanịrị ọfụma na ya. O mekwara ọtụtụ onyonyo dịka Lies of Destiny na ọtụtụ ndị ọzọ na-aga n'iru. Ndị be anyị ọkwa ka ọ ha m n'ọnụ nke tata. Uru wetekwe na Igbo anyị anụnwa amaka ka ọ na-akpọtụ ka ọ dị mgbe anyị fụrụ ọzọ. Nwanne m nwoke Izu, biko onwe ihe inwe ịgwa Igbo ndị ọma na-ege ntị na ndị dị na ha na-ahụkwanụ maka ihe onyonyo a otu ọ ga-esi wee dị mma, biko gwara oru m maka ha nụ. Asị na aga n'aka anyị ga-asị biko nke anyị ntị nke anyị kwuru ekwu na a ga-ekwuzi ihe a ọ obere ihe ọ ile anya mara ndị maka esi gbasara ihe duwa ha n'isi oge ihe ọgwụ bịa siwe ike. Onye a na-akpọ akụnyere dọrọ akụnyere ọ nwere onye obodo anyị oge e were ya doba na isi ike ọgwụ ma anyị gbasara ọgwụ ihe anyị gbanwere lụọ ọfụma. Ụka a sị na Abuja bụ isi obodo anyị siri ike na ka esi na nsogbu nọ ma na-ebutezi arụ ụlọ na ihe ọzọ. Enwenye abụọ Nasir El-Rufai akpọrọ ya dowe ya na isi ụlọ ọchịchị Abuja. Ọnụ ka o si mee ihe ọbụla aga usoro ya. Oge gbasara
ego eriri na otu ego ezuru ezu yesiwe ike akpọ ribado dowa ebe ahụ nke si gbanwee ndị na-arụzi ọrụ ha chezi otu a ga-esi gaa gwi na-anọ na nke ọfịs ribado ha jụọ izochi ego enweghị ihe a chọkwa eme ya akọ enweghị eme ya asị na achọghị otu ezi akwụsị ha mee ya ka ọ dị mma ọ ga-akwụsị ele anya na usoro ndị na-eme ihe gbasara onyonyo ebe ụta onye nọ ebe ahụ kemgbe ma asonye yi akpụkwụ ma ebe ọ na-afụ ya onye ahụ ga-abịa ka hazie ihe a asonye anọ ebe nọ lie mmadụ ọ na-eji chokwu achọ ịfụ ya nke ọmarọ ebe chi lie onye ahụ asị akpọta onye mma ha gbasara onyonyo were doba n'isi ndị na-ahazi mgbasa onyonyo a nche na ihe ga-adị mma karịa otu ọ dị ugbu a mana iwere ndị okesi were square peg tinye ya chiti na round hole ọ ga-aba ọhịa na-emekanụ ugbu a ma akpado nke adụwụ ndị ma otu esi etinye ndị mmadụ n'isi ga-aga na otu anyị ndị na-eme onyonyo chọpụta ndị ama na ndị enwego ihe a na-akpọ track record kpọrọ ha bụkọ ndị agha chọka ha mebie dowe ha ebe ahụ ọhụrụ akpọrọ aga obodo oyibo akpọrọ nwa obere nwa amadị ihe gbasara amadị ihe abụ living in bondage ka ọ ma ndị ime rattlesnake onye si na-atụ kpọrọ ha gadoba n'isi ndị ga-eke ego ndị gbasara onyonyo ebe ahụ na-asụ oyibo sọsọ ọsọ chena ihe eji kpọrọ ya ọkọrọ oyibo asụ ọhịa mche ache eme otu ọ ga-adị mma. Igbo ndị ọma na-ege ntị, ihe barista Izu kwuru ọ ihe mwutewedịrị anyị n'ihi na obodo anyị agafego mmanwụ a na-akwa aka n'ihe gbasara onyonyo. Biko eji m ohere a wee na-ayọ unu chọọ ka m sekpuru n'ala esekpuru maka na m nwapụ onye onyonyo ebe a m nọ taa na ọmụma niile ama m taa ọ maka ihe onyonyo. Kedu ka anyị ga-esi wee nọdụ kwọchaa aka tiere ọkụkọ akị? Ọ dị mma? Ọ dịghị mma? Biko nụ ka anyị saa n'anya anyị na mmiri wee chọọ ndị ma ihe ha na-eme n'ọrụ a. Site n'isi chọọnụ ndị ma ihe ha na-eme wee tinye ebe ahụ ka ihe a were gaa nke ọma, maka eji m n'aka na ego ndị na-achị anyị na-enweta n'ihe gbasara ihe onyonyo awụ obere ihe. Kedu ihe a ga-ejizi wee nene anyị? Igbo ndị ọma na-ege ntị, udo dịrị unu. Okemba, Okemba, Okemba. I would love to introduce Iga mata na nwa Igbo bagwe.